Ndewo. Hi, I'm Yvonne Mbanefo and this is another one of my mini videos showing an Igbo word, mkpụrụ in my book, Ọkọwa Okwu Igbo Ụmụaka, Igbo Dictionary for Children. Today's word is mkpụrụ osisi, fruit. Mkpụrụ osisi, fruit. Mkpụrụ osisi, fruit. Mkpụrụ osisi, fruit. Gụọ ụdị mkpụrụ osisi dị na nkata a. Gụọ ụdị mkpụrụ osisi dị na nkata a. Count the different kinds of fruits in this basket. Gụọ ụdị mkpụrụ osisi dị na nkata a. Gụọ ụdị mkpụrụ osisi dị na nkata a. Count the different kinds of fruits in this basket. Mkpụrụ osisi, fruit. Mkpụrụ osisi, fruit. Anyway, this is the Igbo word for today. I'm Yvonne Mbanefo and this has been another one of my Igbo word videos. You can find well over 1,140 more words and sample sentences in the book Ọkọwa Okwu Igbo Ụmụaka, Igbo Dictionary for Children, available at Amazon and also on Amazon Kindle. Don't forget to connect with us online at the main social media platforms. And you can also get more information about this book at www.igbodictionaryforchildren.com. Ka o mesịa. See you soon.